Komishona okwu gbasara mgbasa ozi dị n'aka na Anambra steeti bụ Sapor Nwosu ekwupụtago na ya bụ okike ebe a ga na-achịkọba ihe nkiri ejije dị n'ụlọ ọrụ Anambra Broadcasting Service bụ nọọ nke magburu onwe ya ma dabanye nke ọma n'ezi ebumnobi nke ọchịchị enwere ugbu a ime ka steeti a bụrụ eteta aṅụrịa n'ebe ndị mmadụ ga na-aga na-eme njem ebe nlereanya anya. Sapor kwupụtara nke a n'oge o mere njem mkpọtụrụ n'isi ụlọ ọrụ ABS nke dị n'Awka. Gere akụkọ ka njem ahụ si wee gaa. Ndị so kọmishọna ahụ wee bịa njem ahụ bụ odeakwụkwọ ukwu nke ministri ahụ bụ Barrister Chinedu Ike na ndị nnukwu ndị ọzọ. Onye dugharịkwara ha n'ogige ABS bụ onye nọ dịka managing director nke ABS bụ Maazị Gabe Okpalaeze. Maazị Nwosu sịrị na afọ jupụtara ya na ebe na-eme ejije nke a na-akpọ ABS Film Village, wee kwukwa na ministri ahụ ga-anwe oke ya inyere ebe ahụ aka ka o wee too eto. O kwukwara na enwere ọtụtụ ndị nwere onyinye pụrụ iche na ABS, wee kpọọ ha ka ha gbaa mbọ n'ọlụ ha na-agakwa n'iru ịbụ ọkachasị mma n'ebe ụlọ ndị nta akụkọ ndị ọzọ dị. N'okwu ya, onye nọkwa dịka MD nke ABS Maazị Okpalaeze kwuru na ihe kachasị ama ya aka n'ihu bụ oke ọnụ ahịa eji agbata mmanụ eji alụ ọrụ na ụlọ ọrụ ahụ, ma kwukwa na ihe ndị ọzọ na-amakwa ya aka n'iru bụ ndị ha na-egbo mkpa ha mgbe ọbụla o welitere isi, ma kwukwa na ụlọ ọrụ ABS dị njikere ịgbanyere gọọmenti Anambra aja n'ukwu n'ọrụ ọ na-arụ. N'okwu ekele ya, onye ji ọkwa South East Vice President nke Radio Television Theatre and Art Workers Union Prince Emeka Kalu kwuru na nke a bụ mbụ onye otu ha na-abụ kọmishọna na-ahụ maka mgbasa ozi, ma kelekwa ya na ndị otu ya n'ije ahụ ha bịara. Ndị isi ụlọọrụ ABS na ndị ọrụ niile na-arụ n'ebe ahụ bụkwa ndị nnọọ mgbe ọ bịara njem ahụ. Queen Anịbọgụ